pọtara ihe ọma pọtara ihe ọma a sị na wo anyị nọ n'ihe eme n'azụ anyị nọ n'azụ ihe eme n'ihu anyị gbuo aka ya dị ihe ọma anyị gbuo aka ekpe ihe ọma ikoro ụbọchị nke taa a sị m onye na ndị nna anyị ga-anọ na ụlọ nzukọ anyị taa wee patụrụ ya ọfọ ka o chief Ikenga omenala ofu obi tụtụ ọmanụ ofu obi omenala nwanne ya ịmara sị na ọkụ nwata akụ nna gị nwata n'aka da ya na-egbu ya ọlọdị ka anyị jepụta ọ ga-adị ọ ga-adị onye ala nwanne ya onye ala nwanne ya Chukwu oke abịa ma eze kere eluigwe kele ụwa onye mara onye ọya eke mana onye eke amaghị ya ọlọdị eji m zụ n'aka tata bụ eke wee were nzụ na-asụ nzụ bụ ihe ọma na-asụ ụbọchị tata bụ eke si na ọ ga-adị ya na mma na eke ise ọ ga-adị ya mma na oye ise ọ ga-adị ya mma na afọ ise ọ ga-adị ya mma na nkwọ ise onye asụ ụbọchị tata bụ n'isi ndị omere asụ ụbọchị taa abụrụ ụbọchị nzọ nzọ ihe ọma ga-eme n'ụbọchị tata ise ya mere mkpụkọ aja na Togo bụ obodo anyị nọ na be ha maka asị ejebejewa akara eze alawala akara eze wee kpụkọ aja na Togo si abịa tụrụ nzọ ise kpọkọ mmụọ niile nọ na Togo nke na-eme Togo onye nke Togo na-eme asụ bịa tụrụ nzọ ise kpọkọ ndị ichie ọdịnala ndị ichie elu ndị ichie ala asị bịa tụrụ nzọ ise kpọkọ ndị ichie ebe nna m nke mgbe ọmụ bụ maazị ihe mara aka Chukwu bụ Ikenga akpọkọ m ajala be nna m bụ Eziukwu asụ bịa tụrụ nzọ kpọkọ ajala na asị bịa tụrụ nzọ kpọkọ ajala ikwu nne m si bịa tụrụ nzọ kpọkọ ndị mmiri m si bịa tụrụ nzọ kpọkọ Ikenga m si bịa tụrụ nzọ kpọkọ ezumezu nne m na-eso obi ụwa mmụọ na-emere m nke m na-eme ya asụ bịa tụrụ nzọ kpọkọ ndị ichie elu kpọkọ ndị ichie ala asụ bịa tụrụ nzọ wee asụ ụbọchị tata bekee asị m ihe maka anyị na-ayọ n'isi ndị omenala asị m ọ ga-adị ya na mma wee sị ihe niile bụ ihe anyị ji bịa maka n'ụbọchị tata asị ihe ọma ga-emere anyị ụzọ anyị niile ga-abụ ụzọ nzọ ihe ọma egbo n'aka na egbute ihe ọma anyị egbo n'aka ikpe anyị egbute ihe ọma udo ga-adị na ndụ adị n'ezinụlọ anyị ya bụ anyị na ụbọchị tata wee kpọkọ ndị mmụọ niile bụ mmụọ nọ n'anya ụwa n'otu n'otu asị nke onye ọbụla nọ asụ bịa tụrụ nzọ Ikenga anyị niile n'otu n'otu asụ onye ọbụla ya bịa tụrụ nzọ wee sị ụbọchị tata na ebe anyị akpọkọla mmụọ niile nke anyị na-eso bịa sị ya gbalatara ụbọchị tata tụrụ nzọ na eke too n'oye too n'afọ too na nkwọ kpọkọ mmụọ niile bụ nke na-emere anyị ka anyị na-emere ihe sị ya lekwa na edo ka anyị ji bịa aja na Togo asụ lekwa na edo dotara anyị ihe ọma bụchapụrụ anyị nke ọjọọ asị mmụọ niile bụ mmụọ nọ na Togo ndị ichie nwoke ndị ichie nwaanyị nke nọ na Togo asị bịa ntụrụ edo ajala ndụ m asụ bịa tụrụ edo kpọkọ ndị ichie ụwa m asụ bịa tụrụ edo ajala ezugbo asụ bịa tụrụ edo ajala ezugbo asụ bịa tụrụ edo ndị ichie eziokwu ndị ichie ọdịnala asụ bịa tụrụ edo kpọkọ ndị mmiri m asị lekwa na edo unu bịa tụrụ edo wee sị tata bụ eke asị m kedu eke ketara ihe ọma o riretara ihe ọma afọfọtara ihe ọma udo ga-adị na ndụ anyị udo n'ezinụlọ anyị ihe ọbụla nke emetara akọrọ ụbọchị asị udo ga-adị na ndụ anyị ụzọ anyị na ụbọchị ya bụ ụzọ ma ụzọ udo ụzọ ọganiru ụzọ anyị bụ ụzọ edo edo ihe ọma ka anyị na-arịọ ụbọchị tata Chukwu oke ọbịa ọma eze kere eluigwe kelee ụwa onye mara onye ọya eke mana onye eke amaghị ya anyị atụ ha na nzụ anyị tụọ edo nke a bụ ọjị ka anyị ji n'aka bụ ọjị anyị na ndị nna ji akparị nkata bụ ọjị anyị anata ndị nna ihe n'aka mgbe na-ekwekwu n'ụbọchị tata dịkwa ọjị ka anyị ji n'aka n'ụbọchị tata wee na-asa ndụ anyị ga-adị ndị ezinụlọ anyị ga-adị ndụ ụmụaka anyị ga-adị atụ m ebumnobi ya niile bụ n'isi ndị omenala niile anyị ji maka abịa n'ụbọchị tata asị ọ ga-adị anyị na mma ajọ mma ga-ahịa ajọ mmadụ ga-ahịa anyị anyị bụ n'aka na-ebute ihe ọma anyị bụ aka ikpe ebute ihe ọma ihe na-ebu ihe ọma bụ nke na-achọ eji maka ebe obodo a ọ ga-erute anyị aka mgbe na-egbogbo n'ụbọchị tata bụ eke wee gbogbo mmụọ niile bụ mmụọ eke si n'ụkwa ụbọchị tata eji ọjị wee na-asụ ụbọchị tata asị m ụbọchị tata ka m na-arịọ ọganiru n'isi anyị n'otu n'otu wee na-adọ ihe akụkụ ihe enwe n'isi anyị n'otu n'otu wee kpụkọ mmụọ nọ na Togo
mgbe nna asokwu ji bịa Togo nke ngejide aka ya mma ise maka asị ejewe ejewe karịa eze ise alawalawa karịa eze ọlọdị mgbakọ ụmụrụ na Togo asụ bịa tọọ ọjị ise ndị ichie nwoke ndị ichie nwaanyị nke nọ na Togo asụ bịa tọọ ọjị ise ezumezu niile nọ na Togo asụ bịa tọọ ọjị ise ajala lomi asụ bịa tọọ ọjị ise ajala janagwa asụ bịa tọọ ọjị ise ajala siri asụ bịa tọọ ọjị ise wee asụ ụbọchị tata ndị mmiri Togo asụ bịakwanụ nta ọjị o ise wee bụkọ ndị ichie ọdịnala ndị ichie elu asụ bịa tọọ ọjị ise ndị ichie eziokwu asụwanụ bịa tọọ ọjị ise wee bụkọ chi ụwa m bụ nnekwu nwa ebe Ijeọma aka oyiri asị bịa tọọ ọjị ọlọdị nwa nwoke nọ n'iru ọfọ were asị tata bekee asị bịa tọọ ọjị ise bụkọ ike nga m asị bịa tọọ ọjị ise bụkọ nna m bụ nnekwu mmadụ bekameka ọdọ bụrụ oge asị bịa tọọ ọjị ise ajala ezukwu asị bịa tọọ ọjị ise ajala nnọkọ asị bịa tọọ ọjị ise ndị ichie ikwu nne m asị bịa tọọ ọjị ise mmụọ niile nọ n'ala asị bịa tọọ ọjị ise ndị mmiri asị bịa tọọ ọjị ise ndị ichie ọdịnala ndị ichie asị bịa tọọ ọjị ise wee bụkọ ndị ichie niile bụ ndị ichie ndị omenala niile n'otu n'otu ebe ọbụla kwuru na asị bịa tọọ ọjị ise ajala Biafra asị bịa tọọ ọjị ise ajala Igbo asị bịa tọọ ọjị ise were asị ụbọchị tata asị na ọ ga-adị ya na mma ise anyị mgbu n'aka na-ebute ihe ọma ise anyị egbu n'aka ekpe bute ihe ọma ise asị ihe na-ebebu m n'obi abụ ihe ọma nke njide na Togo ọ ga-erute anyị aka ise ajọ mmadụ agaghị ahịa anyị ise ajọ mmadụ ga-ahụ anyị ise asị ọ na-emeri uru anyị nọ n'azụ ọ na-emere azụ anyị nọ n'iru ọlọdị nasị ndododo unu ebere ka ihe nyeri wee kọọ anyị asị ihe anyị na-agara ewube ego mepere n'anya ụzọ ọganiru ụzọ akụrụba buchapụnụ ndị iro n'ebe nọ buchapụnụ ụchụ mmadụ n'ebe nọ were akụkọ ọfọ na isi ndị omenala niile nọ n'ala Togo asị na ọ ga-adị ha na mma were akụkọ ọfọ na isi ndị Biafra asị na ọ ga-adị ha na mma ise wee sị ebumnobi niile bụ ihe ndị Igbo na-achọ bụ ịnwụrụ onwe ha asị na ọ ga-abịa na mmezu ise were akụkọ ọfọ na isi nna anyị ukwu bụ Nnamdị Kalụ asị ihe ọma ga-emere ya ise ọ ga-enwe freedom ise were asị ihe niile bụ ihe ọma bụ nke a na-achọ ọ ga-erute ya aka ise na-asụ ndododo ndị ichie ọda ndị ichie elu abụ nwata na-awarụ n'afọ n'afọ asị m unu ekwuna ka ihere mma ndị omenala niile maka asị na onye nna dị ori na-ejikwa agbagba ụzọ n'ọba nkiri ka na-ekiri ododo na-ejiri ododo enyi ozu na ọgaza makakwa mma na-eji ya agọ mmụọ mana asị na otu dike mụtara odogwu mana odogwu dị amadike aka ọ nakwara abụ ihe eju akpa machie ya ọnụ nwere asị osi ọbụla na-afụrụ anyị na-atụ njenje osi ya rụrụ ukwu daa onye na-echeta ihe gburu nwa ya gbuo ya ọ bụrụ ebu m ga-egbu onwe ya nsị na anyị ga-adị dịka echi na-eche dị agụ bụrụ asị ụbọchị taata asị m na izu ụka nke anyị na-apụ asị m ihe ma ga-emere anyị a ga-enwe akụkọ ọma n'isi ndị omenala niile nwere akụkọ ọfụ na asị ndị nke na-abịa n'ụzọ asị m okpukpe ụzọ rubere ha isi wee sị na isi ndị omenala niile n'ime afọ ihe ọma ga-emere anyị na asị ndị ichie asị ndị ododo ụnụ abụ nwata na-awarụ n'afọ n'afọ asị m magụ ma magụ asị m dododo nebata na ya nebata na ekpere m na-asụ ụbọchị tata ụfọdụ na-em gọ n'ụbọchị tata asị m ka ọ bịa na mmezu na Chukwu okorobịa na ndị na ndị ala ise Purchase your tracks today. ndị ichie ọdịnala ndị ichie elu anyị enyego nụ nzọ nye unu edo nye unu ọjị nke a macha ka anyị ji n'aka anyị wee na-ekwu n'ụbọchị tata abịa eke wee sị ihe ọma ga-emere anyị n'ụbọchị tata ụzọ niile ga-abụ ụzọ nzọ were sị ka na-enyeju n'afọ na mmụọ unu ejenye afọ na mmadụ n'ime ụzọ ka anyị na-aba asị m ihe ọma bido mewere anyị na eke mee na orie mee na afọ mee na nkwọ
ndị iche omenala anyị abịagokwa anyị na-egoro nke ọcha nke a bụzi nke ọkụ bụ mee enji adọ n'aka na ntị wee na-asụ ụbọchị taata na-ekwe nke na-enye nkwụ ọkụ asị m biko dododo unu kunie na mmụọ jee lụara ya ọgụ na mmụọ nwoke ọbụla nwaanyị ọbụla nke na-achọ ọganiru asị ka ha ike mee na ndụ ha wee na-asụ unu ga-adụrụ anyị ike na mmụọ na ka na-enyeju n'afọ na mmadụ unu enyeju n'afọ na mmụọ unu enyeju afọ na mmadụ ka unu na-aṅụ ụbọchị taa asị nke ụzọ emepe ka onye ma mere anyị unu asụ tata bụ eke si na ụfọdụ na-aga n'ụbọchị tata bụ eke si na ga-abịa na mmezu na eke bịa n'oye bịa n'afọ bịa na nkwọ Purchase your tracks today. Omenala. Omenala ofu obi biko na ndị nna anyị n'ihi na asị ndị omenala na ụzọ anyị ga-adịkwa ụzọ mmiri na anyị na-enyeju ha ahụ na a ga-enyeju anyị afọ na-achụkwu na aja ndụ Ndị omenala ana m ekele unu n'ọtụtụ ọ na-asị na ọ ga-adị ndị omenala na mma ihe oge ha ruru na bụ okwu agbamume onye ga-enye anyị okwu ndụmọdụ taa bụ odozi obodo ka ọ gwa anyị ozi ga-eme anyị amara na okwu siri anyị ike n'ala omenala ọ ga-adị biko ndị omenala ọmụbụ ihe ndụmọdụ obere taa ịgwanle kwesịrị menye dịka nle eji tụziri amekara ọtụtụ ọnwa a sị ka m gwa ndị omenala na onye ọbụla enyere ohere ka onye ndụmọdụ ma ọ bụrụ na-abịa nzukọ ka onye ọbụla na-agbalị ya na anyị were ihe dịka otu ndị ụka na-akpọ memory verse anyị wụ onye omenala na-edina nwunye mmadụ na onwegide ihe ọzọ ị ga-ekwu dịka a ga-esi atụziri gị aka na gị gbalị ya na-etinye onye ndị omenala na-edina nwunye mmadụ onye azọkwala ala na-abụ nke ya nke dị nsọ azọla ya nwaanyị nọ na nsọ ya onye metụkwala ya aka oye asị ka m gwa ụnụ ka anyị were ya na-eme ka memory verse na mbọsọ ọbụla enyere gị ohere ka inye ndụmọdụ na gị ka a na-akụ ya ka ekwe ka ntị na-anụ ya karịsịa mbọsị anyị nwere ndị dịka ndị ọhụrụ chọrọ iso anyị ka a na-agwa ha ihe ndị omenala na-asọ adị ama ihe Ọnịcha gwara Ogbosi ịgakwa n'ihu ikwu ihe m gosi ka ọ bụrụ na m kwuru n'ụtụtụ a ka anyị nwa bụ ndị omenala onye adịkwala discourage na ihe a na-eme ọ na-enwe isi ọ bụrụ na o nwere aja kwesịrị ịchụ ma ndị ihe ndị kwesịrị isetụlụ ka ị kabarụ ka isetụlụọ ime ndị kwesịrị ime ihe a na-eme na ọkwa na-apị mkpụrụ dị ya n'ime mụọ na onwe m n'ebe a na-abụ example mụọ n'ebe a na-abụ example
o nwere ihe ndị na-enye m nsogbu ka ọ bụrụ na m mere for a very long time gakwa chọkwa ka m mee ya ọkụtuo dịka ebe a na-agba game brief game ga-ịgba build before you know it ọtakasịkwa. So mana kemgbe abịara m omenala ana anyị ndụmọdụ a na-atụzi ndị mmadụ aka mmadụ na-akpakọ onwe ọnụ na-ebi ndụ ziri ezi ọ na-aga. So ka ekele dịrị ndị nna anyị na ndị elu na ndị ala. Biko anyị anụla okwu ndụmọdụ si n'ọnụ nwanne anyị nwoke odozi obodo. So itinyetụkwa n'ihe o kwuru. Ọ sị na ụkwa a na-apị na mkpụrụ dị n'ime ya juru eju bara abara. Onye ọbụla bụ onye omenala jisie ike. Omenala abụrụ ebe a na-abịa today tomorrow katọ na-ego esi n'elu ada, kama ime ihe ndị kwesịrị ime kwado onwe gị ọfụma ịhụkwa na ihe ahụ ị na-eme na-anaghị agabu aga ga-ebido gawa aga. Because ihe omenala na-akụziri anyị bụ ka mmadụ ga-esi hazie ndụ ya from ụlọ ịpụta na ezi. Ihe anyị na-akụzi ebe a bụ ihe ahụ emebiri emebi n'ụlọ ka a ga dozie ya. Ọ bụrụ nwanne anyị nwoke Nwijere kwuru okwu last week, ọ sị that a root can stay without leaf, without a tree, mana a tree cannot stay without a root. So root anyị bụ ndị nna anyị. Root anyị bụ ndị nna anyị. So as long as na ndị nna anyị kwụ anyị n'azụ. Omenala ofu obi imela bienu imela ṅụọnụ ndị omenala udo dịrị unu. Biko asị m ndị omenala ka Chukwu nna kere ndị omenala nyere ha aka n'ihe niile a na-eme, n'ihi na ihe niile mere n'ụbọchị nke taa ọ gaziri otu anyị si chee ya, and ụkwụ anyị ji bịa ka anyị ga-eji lega aka mma. Omenala bụ ụzọ na eziokwu ihe anyị na-eme uche anyị dị ya. Ihe dabara na mmiri a na-eji ụkwụ achọ iwere aka ga mmiri eburu gị. Biko nụ ndụ anyị ka dị ka ụzọ mmiri ọ na-echi echi. Biko nụ ihe anyị mesara aka dịtọ ka onye nọ n'ọfọ ji gwara anyị ụbọchị biko anyị na-aba anyị n'ime ka gwa anyị ngọzi ma ụmụ anyị ma anyị nwa ma ahịa anyị na-azụ ma gịnị ga-achịrị anyị nzụ na-achụ na aja ana.